Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, yes, issue kwa iji bịa n'ụbọchị tata bụ abortion and consequences. Abortion and consequences. Ihe nchọ ka nkọwara gbasara abortion bụ gịnị bụ abortion? Abortion bụ mgbe terminated from abort, terminated an ongoing processes or ongoing process. When I talk about nkọwara gị na you want right in creation to destroy what you cannot create. Na akọwara gị na Ọchukwu na-enye nwa. Yes, ihe njikwa gị na Ọchukwu na-enye nwa bụ na ị nwere ike iche na ọ n'ike aka gị. Yes, maka na I can tell you na whatever you mail nwa wee pụta. Na o nwere ndị na-eme ya modern. Ha nwere nsogbu ọbụla mana afọrọ any result. So for any result ọbụla I present the opportunity and ụmụ mmụọ wee gozie ya opportunity ahụ mee ka ọ bịa na mmezu site na ịgozi ya process wee mee ka mkpụrụ pụta na anya bụ ụkwa apịrị. I can tell you na ị nwere right terminate ya. Na ihe ọbụla na ọ bụrụ na gị nwa kpacha anya wee jee terminate ya do such process n'igbugo ọchụ n'ime gị ihe kwesịrị ime in creation maka ihe o nwere onye ọbụla apamitri ka o jiri aka ya terminate afọ ime ma ọ bụ kee ime na-agwagwa gị na-enwere ntaramahụhụ so ọnọdụ dị etu a. Yes, na-enwere ntaramahụhụ so mgbe ọ bụla i mere ihe atụrụ anya ka ime. Ọ bụrụ na ige ntị ị ya amụta ya nke ọma nya ka anyị bịa ka anyị tiwara aka oyibo nsogbu taa. Bifo anyị gaba n'ihu na nkụzi anyị ji maka ya wee bịa gịnị ka anyị bịara ikwu maka ya. Echefuna na ọgwa dị mkpa anyị na-ama ọnwa ọbụla bụ na anyị ka na ọnwa Mee. Our monthly ritual is still ongoing. Ị nwere ike isonyela ebe ọ bụla ị nọ all over the world. Ọ bụrụ na ị dị interested isonye ya process program, forward ya 3 prayer requests, chat ya bụ na WhatsApp. Nọmba ị ga-eji nweta m bụ 0813 8243 or 0805 7837 ị na-anya na screen gị ga-afụ nọmbas ndị mbọ. Na ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa. Gịnị ka anyị ji maka ya bịa taa? Ihe anyị ji maka ya bịa bụ ịkọwala dịka a custodian n'ihe gbasara Igbo spirituality na onye kwesịrị ịkọwala gị na onye ma ihe gbasara ya. Yes, it will interest you to know that na anyị nwa bụ uru damage bụ descendant of Unu. Yes, na Norifte anyị na-echi ọzọ Eze-Ana. Yes, mana ihe nchọ ka nkọwala gị mụta bụ tuto na anyị ihe mma anya ya na agbụrụ anyị na-akwụ alụ mana ka nkọwaziri gị ihe ị kwesịrị ịma, the consequence ị kwesịrị ịma ịkwada ka onye ọbụla sị gị na o nwere ihe o mere. Gee ntị, o nwere ihe nchọrọ ịkọwala gị. Ụfọdụ nwere ike ịna-asị ọkwa ndị ọcha na-eme abortion kedu ihe kpatara na be ha ihe ji wee dịrị ha mma. O nwere nwatara ịchọrọ ị kwesịrị ịma. Ọ nwanna fụrụ n'anya ka ọ na-apị ịta. And o nwere ihe ọzọ nchọrọ ka iwepụ n'obi gị. Kwụsị compare ndị Igbo na other race all over the world. I can tell you without missing words na civilization started in Africa and no Igbo bụ isi. Ọ bụrụ na ị gebụrụ nkụzi m ebe nkọwalụ gbasara Africa the first son of God gaa gee ya. And o nwere ihe eji wee chuzuo Igbo dịka isi mmiri. Esekwana ka ime na ndị ọzọ melụ maka na oke soro ngwere ma mmiri ọkọcha ngwere na ọma aka oke. O nwere ihe ndị Igbo ji dị ebube. O nwere ihe ọ ga-abụ ọ bụrụ na ndị ọzọ mee ha na free, onye Igbo mee ya ọmara free maka na anyị bụ mba dị nsọ ndị Chineke ji aka wee họrọ onwe ya. O nwere ihe anyị ji dị ebube. O nwere ihe ndị Igbo ji ka mba. Ijikwa onwe gị ihe so meditate. Ọ bụrụ na ị nọ na-eme meditation jụọ onwe so certain vital questions, ị ga-achọpụta na o nwere ihe Igbo ji ka mba kpatara na onye ọbụla na agbụrụ ọbụla nọ n'elu ụwa be very jealous and envious about Igbo achievement. And ihe anyị ji dị ebube. Onye Igbo no carry last. Mana ka ngwa gị ịnwakwa na anwa isi ka ị compare ndị Igbo na ndị agbụrụ ọzọ. O nwere ihe anyị ji ka mba. O nwere ihe anyị ji wee bụ the spiritual children of God. Ọ nwanna fụrụ n'anya ka ọ na-apị ịta. As you know me, ọ bụrụ na mụ na gị nwere personal contact, ị na-eme ihe ọjọọ, I ignore you. Ị mara na o nwere ihe ịwọ. Ị mara na mụ negharịghị anya na m nwere ihe njikọrọ. Mana ọ bụrụ na mụ na gị ma ime ihe ọjọọ, agwa gị
discipline then dog akara ntị ịmanụ na mụ fụrụ gị n'anya ọnya batara nji wee na-ediscipline gị ka iwe mụta ihe maka na achọrọ ka ọ dịrị gị mma. Etu a ka ọ dịda ihe gbasara ndị Igbo na agbụrụ ndị ọzọ. Chukwu oke fụrụ anyị n'anya, o nwere agbụrụ ga-agabiga ihe anyị gabigara ka kwụrụkwa bụrụ last man standing. So wepụ ịda asị na agbụrụ ndị ọzọ mere ihe dị etu a, nwaanyị na ha na-enweta consequences, ha na-enweta mana ịghọtara. Ọ bụrụ etu nwa afụrụ n'anya esi adụ ya ọdụ ka esi adụ nwa afụrụ n'anya ọdụ. So isi na stop comparison. Ihe nna achịkọwara gị bụ na ọ bụrụ ga ana n'ime abortion ma ọ kpuke ime na-enwere consequence dị ya. Consequence dị ya buru ibu. Nke mbugolo ka bidogo na physical consequence. The risk dị ya. I don't know what I was going on, but one nurse when I had in Amma when I was in Oka. When I run one hospital in Oka, na housing estate then. That was my food no guam, and never gone on. Doctor her, no into abortion. Was him get to one of my queen, no one I bury my abortion. Jambonari did a file on ya and not bury my abortion. And when he get there typhoid. More than one thing or the other, no, he had in 3 years in case a major abortion. Water pass, I got it. I got equal no doctor, only a true abortion, Canadian constitution, I permit there. Wesem now sometimes, near Nesu, Doctor Abba Theatre. Now, I never did see young, there were some chances. Now, Ewerike, the womb were the injured. But I use that sharp object. Name DRC, where I call those states, not what can happen. Enjoy. Or say, man, I never be a casualty. Now, doctor will not tell you the name of casualty. You are no Mexico, 3 years never. And when you got what has you on our look, which was your own one, the phone I womb have been tampered by error, human error. Enjoy the one. And the Obu Romebe to Awa, which was your own one. A chawoni as no American. A wadi boy and dimly, boy and dote, more boy and 1 wound in neggy, more no Naja to Tanime, more boy and diggy. Enjoy. Cow of the entry Maragata, I trunk a message at Togo. Goes on them with spiritual consequences. In Campbell, more need tea like a word terminate here processes. And these processes have been kick to motion and the one recording of no more tiraka. We make a jump ball out when we tackle. It terminates the process. Then, in what I give more, no ball had the kick. That's process. They will not be happy with you because every reason how you will kick that process. Come with Tanya before one female. Which one? Gaboof. Gabwabuna. That particular your ancestor was reincarnate or get to go ready because they present to go opportunity for that particular soul spirit to reincarnate or get to go ready now actually go get or go possess that particular young life. Now that a terminate I email the head to the person will be angry with you on order to knock that. Mother, what do you need as travel in America? Great souls in the great beyond are longing to Abia in this cross material war. So, all order to knock at high hope in the one in Aquadija, Canada. Ecuador go to airport. I said sorry that you can no longer travel. Now I'm going to something I may go the journey abort. Will you feel happy or will you be sad? To your ancestor, the go ready. Potanozo, go baye. Go take a position of that young body. They develop and we are terminated or got upset. And then what the consequences back you are well. Enjoy. You don't check over again for washing off that blood. I can ask what you go with over. Euro total de Hana Chineke de Nama, and what our Bible. David, we are told that David is apple of the God's eyes, or Grace Yoke. Madam Bob and also the Aki and Obara. He works ordinary.
much old volunteer onwe ka ọrụ ọrụ Chukwu nke temple asịa no David na-eme arụ ya because n'aka wujuru n'ọbara o mesizi eburuzie nwa ya Solomon mesi alụ ọja bụ temple. So no matter how close you are with God, Israel aka wutu ọbara, you face the consequence. And the cause ụfọdụ ndị otu ga ama dị happy, ndị yi ụwa ga ama dị happy. That process imelu ga-ebutere gị aka oghere spirit. O nwere ihe na-achọ ka nkọwa alụ na ya. Ifuru mmehie a na-eme eme na-enwe chain, ọ na-adị chain maka na eju na akpụrụ ọkpụrụ nkirikiri. Ị nwere ike isi ọgwụ simple this abortion. That simple ihe ịkpọ simple abortion nwere ike ikotara gị aka oghere. O nwere ike iketara uke as a consequences. O nwere chain. O nwere ike ime gị na ndị otu ndị mmiri ga na-agba gị ụta. Of course ndị ichie ebe nna gị ga na-ewe iwe n'ebe ị nọ because of ihe ime. Ịghọtara ya? And ya bụ ihe nwere ike ebutezie iwe ụmụ mmụọ na obstruction etinyelụ ka bring otu a nwere ike ime ịbụrụ nwaanyị nwoke machara mma metụ mma aka mana nwoke na-eche anya oru mgbe a ga-eji mee ihe dị mma ameluku ya direction. Nwoke nwere ike okwecha gị nkwa mechaa disappoint ya. Nwaanyị kwecha gị nkwa, nwaanyị ibe okwecha gị nkwa disappoint ya. Ị ma na-enwefe because na agbago ụtụ. Ihe iji dị ebube adọrọzi ụmụ mmụọ ahụ iwe, the reaction, the consequence of iwe ahụ ịkpasuru nwere ike ime deny ya some certain things so ya basic right. Example, mụnwa bụ mmadụ, ị nwere ike upset ya m asuo m iwe, ihe ahụ ya basic right m kwesịrị inye gị, I might deny you those things. If not the consequence, to ka ya basic right might be denied because of the anger from ụmụ mmụọ. So ị nwere ịdade na abortion anya ọkwa dị sịsọ n'iji egoro ọgwụ ma ọ na-iji egoro post-no-2 ma ọ na-iji egoro ndị ọdụ. O nwere ndị ọzọ kwa unu na-ada emebe ịmagolo take go in ije chọba ihe ndị ọzọ ị ga-eme. Ịghọtara ya? Then ọ bụrụ na for any reason na ị chọrọ ka afọ ime dị, enwere ihe ndị ị nwere ike ime on or before or during the pregnancy, then they having fun. Mana once the deed is done intentionally, then the consequences ihe bịa ya. Mana ihe na-achọ ịkọwara gị na ofu abortion email nwere ike ibutere gị ịkpụ alụ. Ọ ga-ebutere gị ịkpụ alụ, bute south. O nwere ike ibutere gị akụ oghere. O nwere ike ibutere gị nwa gị na ilo n'etiti gị na ndị ichie. O nwere ike ibutere ilo n'etiti gị na chi gị. O nwere ike ibute ilo wuchi gị na ndị otu ya spiritual associate ma ọ bụ ndị mmiri ma ọ bụ ndị otu gị. So ihe a dị ka chain. Ị nwere ike isi na ọkwa so abortion. No, ka mma alụ gị atụ. Ọ bụrụ na ị nwetara injin, ọ nwere injin moto ma alụ gị atụ. O nwere ike ọ bụrụ single oil pump. Okay, ma ọ bụ okay, let's say use filter, engine filter, oil pump filter. Ma ọ bụrụ na oil pump gị dị bad, imeria. Yes, oil pump gị adịzie bad because of that single error of oil pump dị bad nwere ike result to so many things. O nwere ike ide ma ọ yiri ama na pump ji ọfụma maka na the thing nọchitara filter na oil pump. O nwere ike ime motor ahụ omewe overheat. O mee overheat, o nwere ike bụ na top gasket. Ịghọtara ya? And cause o nkwado ike imebi ka top. So if that the process mana single thing bidoro ihe bụ oil filter. Etu a ka ọ dị n'ihe niile. Do you know that na fan moto ga-adị ekwu nwere ike ịbụ the responsible moto ga-eji bọọlụ top? Yes, o nwere ike overheat ihe ndị ọzọ ma ọ bụ radiator mmiri adọrọ nwere ike ịke ọsụsụ many other damages. Etu a ka ọ dị na mmụọ. Gị nwa na onwe gị na-asị ndị ọcha na-emekwa ya why ha ji anafere aka nte yu na-enwere great catastrophe. Enwere great catastrophe na-adakwasa ha. Ụfọdụ na-esi from ala ịmachichi, ụfọdụ na-esi na great erosion, ụfọdụ na-esi na dangerous wind a na-akpọ typhoon, ụfọdụ si na other natural disaster. Enwere ọkụ many things na-eme ha because enwere ha na-akpọ chastisement. Yes, enwere ntaramahụhụ na-adị mmehie ọbụla. So any gboro ọnwụ na mehiere nwere ụzọ esi ata ha afụ. Ụzọ esi ata ha afụ nwere ike dị iche na ụzọ esi ata ndị ọzọ. So mpụ na ọtọ na anyị nwa na-eme nwere ike ịdị responsible for bad leaders nwere ike iwetakwuru anyị in order to chastise us. Ịghọtara ya? So ya na-achị kụwara gị bụ ese na our problem abụrụ because they mere abortion no na-enwere bad leaders. I can tell you
that bad leader nwere ike ịbụ as a result of ihe ọjọọ iniquities anyị mekọta. So gịnị ka m na-ekwu? Ọ bụrụ for any reason na gị na mmadụ na-akparị amụ opposite sex, for any reason wee result ọ na-adịghị ime, and they chọrọ ịnụ ya for one reason or the other that is best known to you, is not a must that ị ga-anụ ya. Even in Igbo spirituality, yes, ihe kwesịrị ime wụ give a helping hand ka onye a wee take care of nwa ebu n'afọ amụ onye bụ nwa amụtu ana nwa na ana ahụ adị nna ahụ adị nwa inwere onwe gị. Ọ bụrụ na ị chọrọ ịdịrọ interested ịfada that particular child, ịdịrọ interested to ya tet o Israel, ịghọtara ya? Maka na ọ bụrụ mmanya ka ị manyere na amụnụ na akparịrị between the two adults, ọ bụrụ iwu na ị ga-anụ ya. Ihe bụ ihe kodo gị ebu itinye aka nye ego ya ji eme abọshọn. Ụmụ nwoke ka m na-ekwu ihe ị nwere ike na-eko onwe gị nkwucha n'ọsụ na ụmụ nwaanyị ka a na-agwa mba, ị nwere ike gị nwa na onwe nwoke inyere ya ego ma ọ bụ ịtụnyere ya alụ ka o jee mee aka gị dị ya, maka na ihe onye gbutere n'ọja ya na imi na ọnya. So what am I saying? Na ọ bụrụ iwu na ị ga-anụrịrị onye agwa ma enwee reason, then for that reason esekwala ka ije mee sendi ego ka eje mee abọshọn maka onye egotara gwere egotara ya. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụgo nwaanyị ọ bụrụ na obi ka gị decide ya ka mmadụ browse gị without protection and a throw caution to the wind, ihe i butere n'ọja gịnị imi na ọnụ gị esekwala ka ije mee abọshọn. Mana ọ bụrụ na ime na-eme, I can tell you gị bịa pụọ alụ, gaa pụọ alụ, then penalize you onwe gị na other consequences, setụrụ mee ihe ndị kwesịrị ime ka ị wee wuchuo onwe gị ma doo onwe gị aka na ntị ka ị ghara ime ihe ọzọ. Ya mebe aka mma kwụsịta ihe m na-achọ ịkụwara. Ọ bụrụ na eti gị aka na abortion directly or indirectly, just made the needful, maka na enwere ike iji gbachiri gị ụzọ mgbe ahụ ịchọgba onye ya asị na ọnya na-eme gị. Na nkwụsị ebe a, inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri emi, chaatị m na WhatsApp 0805 78 37672 or 0813 8243 871. May the blessing of Chukwu Premier be with you all. May you be protected, may you be favored. May the work of your hands begin to yield fruit. N'aha Chukwu Premier onye ikere na-esi n'aka ya bịa. Ya mesịa nụ, udo dịrị onye ọbụla, ọ dịkwa dị echi niile.